Govano Soludo akpọgo okugboro ugboro kpọgara ndị Anambra ndị nke bi n'isi obodo a ka ha gbaa mbọ gbatịwanye ma bunata anya bụ akụnụba ha na steeti a bụ Anambra. Govano bụzi onye nke kpọrọ oku a mgbe ya na ndị nke so na otu jigasị ọkwa ọha mmadụ nke steeti a, ndị okenye nakwazi ndị ọnụụlọ n'okwu na Abuja nwere ọgbakọ pụrụ iche ma bụrụ ebe ọ nọrọ wee gwa ha ka ha gbaa mbọ wee bunata akụnụba ha n'ụlọ kata ma ibuga ya na steeti ndị ọzọ dịgasị iche iche. Ọbụladị mgbe ọchịchị ya tigoro Anambra steeti ịgba ma mekwazịa ka ihe enwere n'ọnọdụ bụrụ nke emere ka ọ kawanye mma iji wee hụ na azụmahịa na-aga n'ihu. Ekwi ajiri onye nta aka anyị na Abuja ga-ewetara gị aka n'uso. Gọvanọ Soludo kwukwara nkwa ọzọ na Anambra steeti nwere ezi nchekwa maka ụdị ntinye ego n'ahịa ọbụla ma nchekwa nke ndị ntinye ego ahịa. Ọ rịọkwara ndị ọrụ oyibo ka ha jiri ọrụ ha wee wetara Anambra ọrụ sitere na gọọmenti etiti. Dịka Gọvanọ Soludo siri kwuo, naanị 1% ọrụ sitere n'ihe ozuzu gọọmenti etiti nwere ike ịgbanwe ọnọdụ ndị Anambra. Ọkammụta Soludo kwukwara na ya na ndị na-anọchite anya ndị Anambra n'ụlọ omebe iwu nke etiti ga-enwe mkparịta ụka maka iwetara ndị Anambra ihe dị mma wee gbaa ọchịchị ya ume ijisi ike n'iwetara ndị Anambra oke ha, ma kwekwa nkwa na ya agaghị alaghachi azụ n'ịchụ ihe ndị ga-eme ka Anambra bụrụ oke ibe. Onye isi oche otu ahụ, Chief Simon Okeke, tinyekwara olu ya na mkpa ọ dị ka ndị ọrụ oyibo jiri ọkwa ha wee wetara Anambra ihe ga-eme ka obodo ha dị iche iche nwee ezi mgbanwe. Onye isi oche ASPOF ahụ bụbu onye isi oche Police Service Commission gwara ndị Anambra na ha echekwana oge ha bụrụ onye isi ụlọ ọrụ ha tutu ha ebido mebere obodo ha ihe ọma. Dịka o siri kwuo, ndị ọbụla ọbụnadị ndị ji ọrụ pekanarịsị nwere ike iweta mgbanwe karịsịrị ma ọ bụrụ na ha tinye obi ha na ya. Onye isi ndị ntorobịa ọhaneze FCT Injinia Prosper Okafọ kwuru na ọ bụrụ na etinye ndị ntorobịa n'ihe a na-arụ na ha nwere ike ibute ezi mgbanwe dịkpo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.